Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. N'abalị achọrọ m ịgwa unu banyere ibi n'ịtụnanya. Echere m na ọtụtụ oge anyị na-ewere ihe kwesịrị ịbụ ihe pụrụ iche nye anyị ka ọ ghọọ ihe na-enweghị ihe ọ bụ. Ọtụtụ afọ gara aga, ihe dị ka afọ 3, 4, 5, adị m ka onye na-ekpe ekpere na-atakwu ntakwu nye Chineke. Ịma ihe nke a pụtara, ọ dị ka ekpere mana ọ bụ ntakwu. Ma sị Chineke, gịnị mere aga m enwe ihe ndị ahụ nke na-akpa obiọma na-eme n'ime ndụ m dị ka mụ na gị mgbe m bidosuru malite ịmata gị? Mana echefubeghị m ihe Chineke gwara m n'obi m mgbe ahụ. Ọ pụtara ihe ya sị, Joyce, aka m na-emekwa otu ihe ahụ n'oge a, mana o shiele gị. Ana m emepe akwụkwọ nsọ m wee hụ akwụkwọ nsọ nke bụ maka m n'ụbọchị ahụ m were ya na-aga. Ịma Chineke na-agwa m okwu oge niile ugbu a, dịka mmụọ nsọ na-edu m, na-anụ olu ya, nweekwe nnọnyere ya. N'agbanyeghị nke a, m nwetụkwa ohere ịgwa Chineke, gịnị mere ị naghị eme ihe ọ bụla n'ime ndụ m? Mana echere m na abalị a ga-abụ ihe dị ezigbo mma wee nye anyị niile, n'ihi na amụrụ m nke a. Enwere m ọṅụ banyere ya. Ana m echere kamgbe ọnwa ole na ole iwetara unu okwu a. Ma elere m anya na nke a nwere ihe ọ ga-eme na ndụ gị n'abalị a nke ga-ebute mgbanwe dị iche. N'ihi na ị hụrụ, ekwenyere m na ọ bụrụ na anyị ga na-ebi n'ịtụnanya, anyị ga na-enwe olileanya. Ụdị olileanya nke ị nwere bụ ụdị olileanya ị ga-enye mmadụ. Mana ka m gwa gị, anyị nọ n'obodo nke jupụtara na ndị chọrọ olileanya. Ọ bụ anyị bụ ọkụ ahụ nke anyị na-ahụ. Ụwa na-agba ọchịchịrị na-aga n'ihu, mana akwụkwọ nsọ na-akụziri anyị si n'etiti nke ahụ na anyị nweta mwụpụta ma na-enwupụtakwa. Ya mere anyị kwesịrị ịgbanye ihe ahụ. Anyị kwesịrị iwepụchitụ ihe ụfọdụ n'abalị a. Anyị kwesịrị ịmata ihe anyị nwere ma amụta otu esi ebi n'obi ụtọ. Ana m agwa gị, ịtụsa ya kpamkpam, imepesi anya gị ike. Nke ahụ bụ Chineke. Bịa mmadụ nye ya ekele. O nwere otu ọ na-ada na ntị ikwu na anyị amarachala Chineke. Mana anyị nwere ihe ndị dịịrị anyị. O Chineke m, ị nwere ike inwe akwụkwọ nsọ ole o nwere ike anyị nwere? Akwụkwọ nsọ dị 50 ma ọ bụ 75. CD na DVD, ọtụtụ egwu dị iche iche nke ị nwere ike iche. Ị nwere ike na-elegharị ndị mgbasa dị iche iche na ihe onyonyo, na-ekwu ndị nabatara na ndị na-anabataghị. E nwere ụlọ nzukọ n'akụkụ niile, redio, iPod na iPad, Facebook. N'ezie, okwu ahụ eriela anyị dịka mmiri. N'agbanyeghị nke ahụ, ụwa nọtụkwa na nsogbu buru ibu karịa ihe ọ bụbu na mbụ. Anyị na-atụfu ọtụtụ ihe na ịtụrụ ndụ karịa ọgbọ ọbụla ọzọ. N'agbanyeghị nke ahụ, anyị niile, mana ọ bụghị anyị niile, ndị mmadụ nọ n'oke mgbagwoju anya karịa mgbe ọzọ. Ya mere, ya bịa dị m ka ihe ndị mmadụ na-eme n'ụwa bụ arụghị ọrụ. Mana ama m na Chineke nọkwa n'etiti ihe ndị a niile, na-eche na ọ bụrụ na ị ga-elegide anya. Enwere m ike ịgwa gị otu ihe: Chineke na-arụ ọrụ n'ime ndụ anyị karịa ka anyị na-achọpụta ọ na-arụ. A na-akọ ya ọtụtụ oge nke ị na-anya ụgbọala, Chineke anapụta gị na ihe mberede nke okporo ụzọ. Ka anyị ghara ikwu ugboro ole n'ime afọ nke Chineke na-azọpụta ndụ anyị n'otu n'otu. Ndị mmụọ ozi ya nọnyere anyị. Anyị nwere ikikere nke mmụọ nsọ nke na-edu anyị ma na-eduzi anyị.
ugboro ole ka ị na-ama ihe ahụ nke ị kwesịrị ịma banyere ụmụ gị nke ha na-amaghị otu isi wee mara? Mana ịma nke ahụ bụ ihe pụrụ iche na anyị kwesịrị inwe ịtụnanya. Anyị kwesịrị ibi ndụ n'ịtụnanya, ma dịka anyị na-aga n'ihu inwe ịtụnanya ka anyị na-enwe obi ụtọ. Dịka anyị na-aga n'ihu inwe olileanya ka anyị na-enwekwa ọṅụ. Ma dịka anyị ga-aga n'ihu ibido ịgbasa olileanya n'ime ụwa. Mmadụ jụrụ m sị, "Elee ihe bụ mgbasa?" M sị, ọ bụ ibi ndụ pụta na ihe ji anyị. N'afọ 1918, mmadụ nde 50 nwụrụ n'ọrịa na-efe efe nke ha kpọrọ ọrịa mgbasa. Mgbe anyị mechara n'ebe a n'abalị a, ana m ele anya izipụ gị site n'omume. Aga m aga ebe ahụ mgbe aga m ebido gbasaba olileanya. Maka m gwa gị otu ihe, ọ bụrụ na ị gaghị emeli mgbasa, o nweghị ihe ọzọ gị laa n'ụlọ gị bido mgbasa. Dịka anyị na-enwe ịtụnanya banyere Chineke bụ mgbe ndị mmadụ ga na-enwe ịtụnanya. Achọrọ m ibido gwawa gị okwu site na ihe banyere igbe ọgbụgba ndụ. Ịma igbe ọgbụgba ndụ bụ ihe dị oke mkpa nye ụmụ Izrel. Ọ bụ Chineke rụrụ ya, ewerekwa ọlaedo kpuchie ya. O bukwa iwu iri n'ime ya. Ocheeze ebere ahụ nọkwa n'elu ya, ebe nnọnyere nke Chineke na-apụta ìhè. Ha wee gosi igbe ahụ. Ọ pụrụ iche. Nnọnyere Chineke pụrụ iche. Ọ dị nsọ. O nweghị onye metụrụ ya aka. Aka nke mmadụ adịghị emetụ ya. O nwere mgbanaka n'akụkụ ya. A ga-emepe oghere site na ihe mgbanaka ndị ahụ, ma ọ bụkwa otu ndị bụ ndị a họpụtara ị na-ebu ya, ma a gaghị ebu ya n'osisi ndị ahụ ka onye ọbụla ghara imetụ ya aka, n'ihi na Chineke dị ụdị nsọ ahụ. Ị ma na Chineke dị nsọ nke ukwuu ruo na ọ bụrụ na onye ọbụla chọọ imetụ Chineke aka mana esiteghị site na Jizọs Kraịst, ha agaghị eguzogidenwu ya. Anyị kwesịrị ị na-ebuli nnọnyere Chineke elu. Mana ịgwa gị eziokwu, anyị kwesịrị ị na-ebuli elu karịa n'ofufe ma ọ bụ nzukọ anyị. Ndị mmadụ na-eche na ịpụta bịa zaa oku nke nchegharị. Ana m agwa gị eziokwu, agara m India gaa zie ozi ọma, mana echere m amaghị m otu ha si eme ya, mana ahụrụ m ndị mmadụ nọ ọdụ ebe ahụ. Mgbe ụfọdụ anyị na-enwe ihe omume anọ n'otu ụbọchị, nwee ndị nkụzi dị iche iche, ma ahụrụ m ndị mmadụ ka ha nọ ebe ahụ. Otu ọ dị, ihe dị ka awa 5 ma ọ bụ 6 n'ala ruru unyi, na-enwekwanụ mgbe m chetara na m ga-aga ebe a na-eme mposi. Ndị Amerịka na-eme otu ahụ. Anyị na-enwe mmiri atọ a na-aṅụ aṅụ, zigara mmadụ 15 ozi, kpọọ ọtụtụ mmadụ n'ekwentị, gbapụ gaa bute igbe lemiri. Ị hụrụ, nke ahụ bụ ihe na-eme mgbe ị nwere ihe nke buru ibu ruo na ị maghịkwa otu isi ewere ya nye gị, bido na-ahụzi ya dịka ihe nkịtị. Ọ gaghị abụzi ihe dị mkpa wee nye gị. Ndị Izrel bụ igbe ọgbụgba ndụ ahụ gaa ebe niile nke ha gara, n'ihi na n'ebe ha nọ ọ bụ nnọnyere nke Chineke, ma ha na ya na-eso mgbe niile. O soghị ha n'azụ, ọ na-ebutekarịrị ha ụzọ. Gịnị ka ị chere na ozi a bụ? Chineke ga na-aga n'ihu idu mgbe niile, ma anyị ga na-aga n'ihu isonye. O duru ha gaa agha ma butekwere ha ụzọ, ha wee soo ya, na-egosi na ha so Chineke. Ma mgbe ọbụla ha soro ya otu a, ha na-emeri n'agha niile. Ya mere, ọ bụrụ na anyị kwere ka Chineke butere anyị ụzọ, ọ ga-alụ agha anyị niile. Mgbe Joshua na ụmụ Izrel gafere Jọdan banye n'ala ahụ e kwere na nkwa, onyeisi nchụaja eburu igbe ahụ bụ nnọnyere Chineke. Mgbe m tinyere ụkwụ na mmiri, ya ekewa abụọ, ndị Izrel agafere. Ị chọrọ ka Chineke kewara gị mmiri? Naanị kwee ka ọ nọnyere gị ebe ọbụla ị na-aga, ma kwee ka ọ na-edu gị. Ma ihe banyere nnupụ isi nke anyị na-enupụrụ Chineke anaghị emetụta anyị otu o kwesịrị. N'ezie, ama m na Chineke si m emekwele nke ahụ, mana n'ezie ama m na ekwesịghị m ime nke a, mana
dịka ndị Izrel werele Chineke dịka ihe na-enweghị ihe ọ bụ, ha na-eleda ya anya. Okwu a bụ nleda anya pụtara ihe nkịtị, ihe na-adịghịzi oke mkpa na ihe nkịtị. Ụmụ Izrel werele Chineke dịka ihe na-enweghị ihe ọ bụ, ngọzi ya bụrụ ha ihe nkịtị. Ha anaghị enwezi ịtụnanya. Ndị iro ebido na-emeri ha, ma ndị Filistia na-abịa megide ha ma buru igbe ọgbụgba ndụ ahụ. Mgbe onye ozi Elayị nụrụ na eburula igbe ọgbụgba ndụ, ya daa ma nwụọ. Ugbu a legodo anya, ahụ mara ya jijiji na ha agaghị enwezi nnọnyere nke Chineke. Obi ekoro ya n'elu n'ihi ya, nke ahụ ewee gbuo ya. Mgbe nwunye nwa ya dị ime nụrụ akụkọ banyere igbe ọgbụgba ndụ, ime wee mewe ya n'ike, ya mụọ nwa. Ya kpọọ nwa ya Ikabod, nke pụtara na ebube esila n'Izrel pụọ. Ị maara, anyị enweghị oge igwe egwu nzukọ. Anyị kwesịrị inwe nnọnyere Chineke n'etiti anyị ebe ọbụla nke anyị na-aga. Ọ bụrụ na nke ahụ wee iti mkpu ma ọ bụ imetụ ka onye ara, ya dịrị otu ahụ. Ahụla m di m ka ọ na-eme ka onye isi gbakara n'ihi egwuregwu bọọlụ na ụmụ m ndị nwoke. Gịnị mere anyị agaghị eme otu ahụ banyere Chineke? Gị onye o mere ka ị dị ndụ mgbe ị ka nwụrụ anwụ na mmehie, ọ bụghị gị ka o mesiri ike. Anyị bụ ndị a mụrụ ọzọ, ya abụghị ndị ike gwụrụ ọzọ. Ka ihe kwesịrị ịtụ anyị n'anya nke ukwuu ghara ịbụrụ anyị obere ihe wee nye anyị. Agwara m Chineke afọ ole na ole gara aga sị, achọrọ m ka ị gaa njem n'ime ndụ m n'ụzọ nke ihe ị ga-eme ga-atụ m n'anya nke ukwuu na m ga-eghewe ọnụ oghe. Ma aga m ekwu dịka m guzo ebe a n'abalị a, mmadụ 27,000 bịara ịnọnyere anyị ebe a. Ma anyị na mmadụ 65 bidoro. Anyị nwere mgbawa nke egwuregwu bọọlụ. Eche m ọ ga-adị mma anyị isi na ebube ahụ esile n'ụlọ nzukọ pụọ ogologo oge. Mgbe m na-ekwu nzukọ, ana m ekwu nzukọ Kraịst gbaa gburugburu, mana o nwere ike ịbụ n'ihi ihe Chineke na-emezi anaghị atụ anyị n'anya. Nwee ike anyị atụfuola egwu nsọpụrụ Jehova. Ma anyị kwesịrị ibido na nzube n'inweghachite ya, ma bido na-asọpụrụ ya, na-ebi n'ịtụnanya. Ọ naghị amasị m ịnụ ndị mmadụ ndị na-eji mmụọ nsọ akọ akụkọ egwuregwu. Anyị kwesịrị ịkpachapụ anya. Chineke bụ Chineke dị nsọ, ma anyị ekwesịghị ịtụ ya ụjọ, mana anyị kwesịrị inwe egwu nke nsọpụrụ aha ya. Egwu nke nsọpụrụ. Ịma, enwere m ike ị na-aga n'ihu ihe ebido na-adị ụtọ. Ebugara igbe ọgbụgba ndụ ahụ na Ashdod mgbe ndị Filistia buru ya dewe n'akụkụ chi ha bụ Dagon. Ọ bụ arụsị, mana ụtụtụ echi ya, Dagon ochie ahụ na-enweghị ihe o nwere adaala kpuo ihu n'ala. Ha emechaa bịa welite ya. Ị nwere ike ị na-ewelite chi gị ndị ọzọ dịka ị chọrọ ya. Ma ọ bụghị n'ihi unu ndị nọ n'ebe a, kama o nwere ike ya bụrụkwa ndị nọ na-ele na ihe onyonyo. A sị m unu nwere ike ị na-ewelite chi unu ndị ahụ dịka unu chọrọ. Anyị nwere chi ka chi niile, eze ka eze niile, onye nwe ndị mmadụ. Mgbe ha bulisiri ya n'ụtụtụ echi ya ọzọ, ọ bụghị naanị na ọ dara, ụkwụ ya na aka ya agbajipụsịa, naanị okporo ahụ ya na ya. Eche m o nwere ihe Chineke nọ na-ekwu.
ha gaa n'ihu ị na-ezuzu ezuzu, ebe niile ejupụta n'ụmụ oke. Ndị mmadụ otuto etowe ha. Ha buru igbe ọgbụgba ndụ ahụ buga Got. Ụjọ abịa ha n'ihi ndị niile nwụsịrị n'ihi ntaramahụhụ ha nwee otuto dị iche iche. Ha buru igbe ọgbụgba ndụ buga Ekron. Ha nwee ntaramahụhụ na otuto na ihe ndị ọzọ. N'ikpeazụ, mgbe ọnwa 7 gasịrị, ha ziga hụrụ ya ndị Izrel. Anyị amaghị ihe anyị ji chi eme. Unu buru hụ chi unu. Ha tinye ya n'osisi arụrụ arụ, ji ịnyịnya ibu dọrọ ya. Ha tinye igbe ahụ n'osisi arụrụ arụ, were ịnyịnya dọrọ ya. Ya ruo na Beshemesh, mgbe ndị mmadụ hụrụ ya, ha wee ṅụrịa nwee obi ụtọ. Ị ma ihe mere? Ha sọpụrụ igbe ahụ, ha leba anya n'ime ya, ha emetụ ya aka, ọtụtụ n'ime ha daa nwụọ. Igbe ahụ anọzie na nke Abinadab ruo ihe dịka afọ 100. Ugbu a, gịnị mere ruo afọ 100 ahụ? Ndị mmadụ ejikwa ya kpọrọ ihe. Igbe ọgbụgba ndụ. O nwere ike mgbe e bubasịrị ya n'ụlọ ahụ, ndị mmadụ enwee obi ụtọ. Igbe ọgbụgba ndụ Chineke nọ n'ime ụlọ m. Ọ dị ka na mbido, agbagharala mmehie m. Chineke anaghị echetakwa ha ọzọ. Abụ m onye kere ọhụụ, abụ m ezi omume nke Chineke. Chineke anaghị ewere m iwe. Ana m aga eluigwe, ejupụtara m na mmụọ nsọ. Mgbe izu ole na ole na-agala gị bido, Chineke ha aghọtaghịkwa m ihe na-eme na ndụ m a. Ọ bụrụkwa na ị nyere m aka, makwa m ma aga m aga n'iru ife gị. Ka m gwa gị otu ihe, ọ bụrụ na ọ bụghị otu ihe nke gbanwere na ndụ anyị, site ugbu a ruo mgbe Jizọs ga-abịa, anyị ga-abụ ndị a ga-eweli. Anyị agaghị aga ọkụ ala mmụọ. Ka anyị niile si amen. Ugbu a, mgbe ahụ igbe ọgbụgba ndụ ahụ nọ n'ebe ahụ, ndị mmadụ enweghịzi ihe ha ji ya kpọrọ. O nwekwara ike ha anaghị ehicha ya. O nwere ike ha adọwa ya n'otu ime ụlọ ma ọ bụ gịnị, mechie ụzọ ahụ, ha anaghị elebadịrị ya anya. Aga m eji nke a dịka ihe ịma atụ. Nke a bụ ihe eji emezi salad. Ị nwere ike isi na olee ihe eji emezi salad ji n'inwe ịtụnanya banyere Chineke. Eche m na nke a na-eme na ndụ anyị. Anyị na-ekwe ka Chineke nọrọ n'ala ala. Ma ọ bụkwa otu ahụ, ịma ihe niile dị mma gaa n'ala ala ya nọrọ. Ma ịma ihe m chọrọ ime ebe a n'abalị a? Aga m ahụgharị gị. Ma ugbu a, Chineke anọrọkwala na ihe niile nke ị na-eme, n'echiche gị niile, n'okwu gị niile, n'ịkpọrị ndụ gị niile, na omume gị niile, ihe niile ọ bụla nke ị na-eme. Amen. Nke ahụ bụ ihe ndị a bụ maka ya. Gị bịa kpalie gị, gị laa n'ụlọ, ọ gaghị ete aka gị nọrọ ha, ekwensu abịa ṅụọ ha ihe niile na ndụ. Ị ga-alaghachi gaa weta ọzọ. Ka anyị ruo n'ogugo nke anyị ga-amụta otu anyị si enye ya onwe anyị, ghara ịchọ ebe anyị ga-aga inweta ya. Achọghị m ka ị kwụsị ị na-agbagote. Ma ịma ihe mere? Achọrọ m ka ị na-enyere ndị ọzọ aka kwa. Ịma ihe ga-eme? Ọ gaghị ete aka ihe ndị a ekewapụ ọzọ, ma anyị ga-ahụgharị ha ya ọzọ, kpalie ha ya ọzọ. Ịma, Pọl gwara Timoti, kpalie onwe gị ọzọ. Timoti nwere ụjọ dịka ọ hụrụ ihe nọ na-eme, otu esi na-akpagbu ndị ozi. Ya enwee ụjọ. O nwere ike ịbụzi ka o si n'ije ozi gbalaga, amaghị m. Ma Pọl asị, kpalie onyinye amara ahụ nke nọ n'ime gị site n'icheta onyinye amara nke ị nwere mgbe ndị okenye bikwasara gị aka, nke e tinyere n'ime gị. N'ihi na Chineke enyeghị anyị mmụọ nke ụjọ, ma o nyere anyị nke ike, nke ịhụnanya na uche zuru oke. Ime oge niile anyị na-ekwu maka ichefu ihe gara aga, mana o nwere ihe ndị gara aga nke anyị kwesịrị ị na-echeta. Ịma ihe m chere anyị ga-eme? Eche m anyị na-echefu ihe anyị kwesịrị icheta, ma cheta ihe anyị kwesịrị ichefu.
ime eziokwu, achọghị m ịnọrọ ọdụ na-eche otu nna m si megbuo m n'akwamiko, mana ekwesịrị m icheta ụdị njọ m jọrọ nke Chineke si na ya napụta m. Dev na-ekwu oge niile, ọ bụrụ na ị nụ na mgbe o kwuru okwu na nke a bụ nsogbu buru ibu nke anyị nwere na Amerịka, anyị echefuola ihe ndị dị ukwuu nke Chineke mere na otu o siri mụọ obodo a. Ọ mụrụ ya n'ihi nzube ya, a mụrụ ya ma debe ya n'okwu Chineke, naanị n'okwu Chineke. Ma ọ dị nsọ, o kwesịghịkwa ịnabata ndị na-eme ihe ọjọọ. Nwanna, kpaa ezi agwa ka anyị ghara ikwe ka nọnyere Chineke dị ịtụnanya nọrọ n'ala ala nke ndụ anyị. Ka anyị ghara ikwe ka Chineke nọrọ otu ebe n'akụkụ ndụ anyị. Azọpụtala anyị, ka anyị kelee Chineke na anyị nwere ike ịdọrọ ya mgbe anyị nwere nsogbu. Ike na-agwụ m ịhụ ndị mmadụ ka ha na-agwa m otu ndụ ha si dakasịa na otu ha si nweta nsogbu dị iche iche, ma ha bụ ndị nọbụ na-aga njem na mmeri, na-agagharị n'oge n'oge. Ha kwụsị ị na-enye okwu Chineke oge, ha kwụsị ị na-enye Chineke oge, ha kwụsị ị na-aga ụlọ nzukọ ebe ndị kwere ekwe nọ. Nsogbu abịa ha ọzọ. Enwere m ike ịgwa gị otu ihe ọ bụla nke ị mere iji nweta ihe ị nwetara, ị ga-emekwa otu ihe ahụ idebe ya ma na-emezi ya. Amen. N'ikpeazụ, David eburu igbe ọgbụgba ndụ ahụ n'ụlọ Abinadab wee tinye ya na ihe eji ebu ihe ọzọ. Ha wee buru ya banye n'obodo David, mana ha esoghịkwa ntụziaka ahụ na ọ bụ onye isi nchụaja ga na-ebu igbe ọgbụgba ndụ ahụ site n'osisi ka onye ọbụla ghara imetụ ya aka. Ị gaghị etinye Chineke na ihe mbugharị na-ebugharị ya. Mana ụfọdụ n'ime unu ga-eme nke ọma ma ọ bụrụ na ha ga-ebuli tinye Chineke n'oche nke ịnya anya. Ma gee m ntị, mụta otu esi eso odudu mara mma dị mfe nke mmụọ nsọ. Ndụ anyị agaghị enwe isi ma anyị na-agbalị iji aka ya edu onwe anyị. Ime echere m na anyị kwesịrị ịdị ilegide anya ma na-ebi ndụ anyị kwa ụbọchị n'obi ụtọ banyere ihe niile nke Chineke mere n'ihi nzọpụta anyị na ihe ndị ọzọ karịrị otu puku. Ma ihe niile Chineke rụpụtara anyị nọ gburugburu anyị, anyị kwesịrị iche banyere ha n'ọla ebube na ịtụnanya. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.